Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị hiro do n'izu ụka. Onye kọpụtara ya bụ m, Ọsọndụ Ebuka. Onye minista ọrụ n'ala anyị Dave Umahi ekwuola ugbu a na naanị ihe onye isi ala Tinubu gwara ya n'oge ọtụtụ ụmụafọ ala anyị malitere ịkpọ oku ka ọ rịtuo n'oche ọrụ ya n'ihi ọnwụ nwata nwaanyị ahụ nwụrụ n'ụlọ ya na nso nso a bụ ka ọ gaa n'ihu ịrụnye ọrụ ngo okporo ụzọ ndị ọ na-arụ gbaa gburugburu ala anyị. Maazị Dave Umahi rụtara aka na ndị niile na-akpọ oku ka ọ rịtuo n'oche ọrụ ya bụ ndị osochie bụ ndị na-egwu okwe ndọrọndọrọ ọchịchị n'ụzọ na-adabaghị adaba. Onye sinetọ na-anọchite anya ndị mpaghara Abia North n'ụlọ sineti, Sinetọ Ọji Ụzọ Kalụ, akọwala ugbu a na n'agbanyeghị na ọ bụghị onye isi ala Tinubu kpatara ọnọdụ ihe isi ike n'ala anyị ka ọ dị ugbu a, na ndị bishọp ụka Katọlik n'ala anyị gwara onye isi ala nke bụ ha ka ọnọdụ ihe isi ike n'ala anyị na ọnọdụ enweghị nchekwa jiri kwụrụ ka ọ dị ugbu a, n'ihi na ndị ndọrọndọrọ ọchịchị na-atụrụ onye isi ala Tinubu asị na ihe niile dị mma n'ala anyị ka ọ dị ugbu a. Onye isi otu jikọtara ndị ụka Pentikọst n'ala anyị PFN na mkpirisi bekee, Bishọp Francis Wale Oke, akatọla ndị ụlọ omeiwu etiti ala anyị maka amụma ha ịmapụta iwu machibidoro ikwusa oziọma Kraịst n'ime ụgbọala. Ọ dụrụ ha ọdụ ka ha chewe ihu ha ịchụso ndị omekome na-eyi ndụ ọha egwu n'ihi na o nweghị iwu ọbụla n'ala anyị nke pụrụ ịmachibido onye nke Kraịst ikwusa oziọma Jesu Kristi n'ime ụgbọala maọbụ ebe ọzọ. Otu onye isi okwu pati ADC Ibrahim Odibo akatọla ndị kwado onye isi ala Tinubu maka akatọ niile ha na-akatọ onye bishọp ụka Katọlik Kadinal Onaikan n'ihi egwu ọchịchị etiti nke Tinubu nọ n'isi ya nke bụ eziokwu. Ọ rụtara aka na Kadinal Onaikan bụ ya kacha tii igba n'ule WAEC n'afọ 1962 na mpaghara Sub-Sahara nke Afrịka, nke kpaliri onye sọldana nke Sokoto n'oge ahụ Sir Amadu Bello ịchọrọ Onaikan gaa n'ụlọ akwụkwọ ya iji too ya maka iti igba ya n'ule WAEC. Onye minista isi obodo ala anyị Abuja Nyesom Wike akọwala ugbu a na Rotimi Amaechi abụghị nye Atiku mmeri na mpaghara South n'ihi agwa ọjọọ ndị Amaechi kpasoro ndị mpaghara ahụ n'oge gara aga, ndị gụnyere ịtụ ọnụ n'ihu ọha na o so gbochie Goodluck Jonathan inweta mmeri nke ugboro abụọ ya nakwa iwepụ onye isi ndị ọkaikpe n'ala anyị Ọnọge n'afọ 2019. O jikwara ohere ahụ kọwaa na pati PDP abụghị inweta mmeri n'ọkwa onye isi ala n'ihi na ọ bụghị n'ime ọnwa isii ka pati dị njikere inweta mmeri n'ọkwa ntụliaka elu ọkwa onye isi ala n'afọ 2027 ga-eji hazie onwe ha. Onye isi ala n'ala anyị n'oge agha Biafra Hirodo Yakubu Gowon akọwala ugbu a na ihe mere ha jere kwụpụ onye okenye ọbụla n'ala Biafra paụnụ 20 kwa otu onye n'oge agha ahụ bịara na njedebe bụ n'ihi na ego paụnụ ndị Biafra enweghị ihe ngụkọ pụrụ ịgụkọ ọnụọgụgụ ebipụtara ya nke gosiri na ọ bụghị ego a nabatara na mba ụwa. Ọ gara n'ihu rụtụ aka na ndị Igbo niile nwere akwụkwọ ozi ụlọ akụ ha nke gosipụtara ọnụ ego ha nwere n'ụlọ akụ na ọchịchị etiti kwụghachiri ha ọnụ ego ahụ kpọmkwem. Onye ga-eso Atiku Abubakar zọkwa onye isi ala n'afọ 2027 n'okpuru aha pati ADC Rotimi Amaechi akatọla obi onye isi ala n'ọnụ ndị na-ekwuru ha ma kọwaa ọtụtụ nkatọ ha katọrọ ndị bishọp ụka Katọlik dịka mkparị nye ndị bishọp ụka Katọlik na ndị ụka Kraịst n'ala anyị n'ozuzu oke, ọkachakwa ndị ụka Katọlik n'ala anyị. Ọ kọwara ozi ahụ ndị bishọp ụka Katọlik zipụrụ onye isi ala Tinubu dịka nke bụ ha banyere ọnọdụ ala anyị ka ọ dị ugbu a. Ụlọ ọrụ ndị soja ala anyị anwụchiela ndị soja abụọ, Private Onasanya Ifeoluwa nakwa Private Okpaya Onyinyechi maka ịrụ ndị na-eme ihe nkiri n'ọba TikTok Pela na Javis ọrụ dịka ndị bouncer n'oge mmemme alụmdi na nwunye ha nke Hirodo na Lekki steeti Lagos na ngwụcha izu gara aga. Ndị ụlọ sineti ala anyị agọọla ụkwụ ha n'aka ha ugbu a na ọ bụghị ha mere amụma ịmapụta iwu machibidoro ikwusa oziọma Kraịst n'ime ụgbọala, kama na ọ bụ ndị ụlọ omeiwu nnọchite anya etiti mere amụma ahụ. Onye ga-eji aha pati NDC zọkwa onye isi ala n'afọ 2027 Maazị Peter Obi akpọọla oku ka enwee nsọpụrụ na nghọta n'ebe okwu gbasara ndị ndu okpukpe nọ, ọkachakwa n'oge ha na-ekwu okwu banyere ọnọdụ ala anyị. Ọ rụtara aka na n'afọ 1998 bụ oge onye popu mere njem nleta bịa mba Naijiria ma gwa onye isi ala Abacha eziokwu ndị dị ike banyere ọchịchị ya, o nweghị onye kwutọrọ ya n'oge ahụ. Onye isi ala Tinubu agbarụọla ihu banyere mgbachi ụlọ ọrụ EFCC gbachikọrọ akpa ego gọọmenti steeti Ọshụn ma kọwaa ọnọdụ ahụ dịka nke na-eme ihere. O nyere iwu ka ụlọ ọrụ EFCC gbapụ akpa ego ahụ n'egbughị oge ọbụla. Maka ọ dị Ọmọnyere Sowore akọwala ntụziaka ahụ onye isi ala Tinubu nyere ụlọ ọrụ EFCC dịka nke o nyere ka ọ dịkwa nnọọ ka na ọ bụghị ya nwanyere ntụziaka ka agbachi akpa ego ahụ na mbụ. A ga-echeta n'abalị 10 dị n'ihu ugbu a ga-ahazi ntụliaka ịlụ ọkwa gọvanọ n'ime steeti Ọshụn bụ ebe aka na-achị steeti ahụ Adeleke ga-eso zọkwa ahụ n'aha pati Akụkọ. Odeakwụkwọ gọọmenti etiti George Akume akọwala ugbu a na onye isi ala Tinubu na-atụ atụmatụ inwe mkparịta ụka n'etiti ya na ndị bishọp ụka Katọlik nakwa n'etiti otu okpukpe ndị ọzọ gụnyekwara otu ndị ọzọ nwere aka oke n'ala anyị iji leba anya ma nwee mkparịta ụka banyere mkpesa ha na-eme banyere ọnọdụ enweghị nchekwa nakwa ọnọdụ ihe isi ike nke bụ chi bụ anọ ọzọ n'ala anyị ka ọ dị ugbu a. N'ọzọ dịka ibe ya, onye isi ala Tinubu etoola ndị ọrụ nchekwa n'ala anyị maka ịgbapụta ndụ ndị ahụ ndị omekome na-eyi ndụ ọha egwu tọrọ n'ime steeti Kwara nakwa steeti Niger bụ ndị ọnụọgụgụ ha ruru 308. Onye ụkọchukwu ama ama nke bi n'ime steeti Anambra Chukwuemeka Ọdụmeje ekwuola ugbu a na onye ọbụla na-akwado ọchịchị gọọmenti Tinubu ka ọ dị ugbu a bụ nnọọ onye nara aka azụ nakwa ego mmachi akpa. Naanị ka ole na ole gafechara aka na-achị steeti Edo Monday Ekpebolo kwara aka na-achị steeti Ọshụn Adeleke Emo na naanị ihe ọ ma eme n'oche ọchịchị kemgbe afọ 4 bụ ịgba sọsọ egwu. Ọgụ egwu Davido onye nke bụ nwa nwanne gọvanọ Adeleke azaghachila ikwu Emo gọvanọ steeti Edo Ekpebolo ugbu a site n'igosipụta n'ọba soshal midia okwe ule WAEC Ekpebolo bụ nke jupụtara n'ọtụtụ D77. Ndị agha soja ala anyị egbusala ma chọọ ọsọ ndị na-anatara otu Boko Haram otu ego n'ime steeti Borno masị otu ahụ napụta n'aka ha ọtụtụ ngwa agha nke gụnyere AK-47 bụ ndị ha hapụrụ wee gbalaga.
ụlọ ọrụ nsịpụta mmanụ ala nke Dangote nwe anọrọla n'ime ọnwa abụọ ugbu a gara aga na-agba ndị nke mbụ karịa mba US dịka ndị kacha erepụ mmanụ eji efepụ ụgbọelu gaa mpaghara Europe ka ọ dị ugbu a. Njinji ejiela n'ime mba Thailand dịka otu nwata nwoke nke ka na-etolite etolite gbara afọ 14 jiri egbe ntọntọ nke nna ya gbagbuo nna ya na nne ya, zọpụ ụkwụ ma wụba n'ime otu ụlọ akwụkwọ sekọndịrị nọ ha nso bụ ebe ọ nọ gbagbuo ndị nkụzi 5 tupu ọ gbagbuo onwe ya. Ndị ọrụ gbata na-akọwa ugbu a na mmadụ 13 nwetara mmerụ ahụ site n'igbu ọchụ ahụ. Ọgwụ bụ akụkọ ndị hiri odo n'izu ụka a. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.